Mo ba je ku bele nu wa na ju ke sina mo
onye bụchi onye bụchi mmadụ bụrụ ji ibe ya na-enyo onye bụrụ ji ma ya onye ọrụ ugbo na-ebe akwa onye ọrụ oyibo na-ebe akwa ọkụ osisi onye na-arụ mekaniki na-ebe na chi ya egbuo ya ọ bụ ndị bụ Mercedes nwanne m ọzọ bụ gịnị ka ya deziri n'elu ụwa na-arụzi n'elu ụwa ya arụgo ọrụ 20 years mana e nwere ego basikoro ejeghị ka ngwa ya eziokwu ejekwana maka ego maka ichebe maka ego ụwa nwanne m ịmara ndị ga nọ na nsogbu ibe dị na ego onye Chukwu nyere ego na ọ ga-ama ma obibi ga-emerụ m obibi ga-emerụ m ife ọ bụla ị na-eme were obi n'ụwa tinye na Chukwu nwanne m ọ bụ Chukwu nwe okwu ọ bụ Chukwu ma onye gara mma n'elu ụwa aga na-ebe emi bụ onye ọma onye bụchi dị n'ụwa onye bụchi onye bụchi onye bụchi onye bụchi onye bụchi Deva na Anambra steeti maka na onye ọbụla na-ekwugori n'ebe o si wee pụta ndị gboo si n'ebe onye titi ka ọ na-awachi nụ ndị sụrụ oyibo wee na-asụ na Anambra that with Odela Anambra state it shall be mana ebe ọ bụ na anyị jide Odela na ihe ya adịla anyị mma ogini bụzi nsogbu a na-enwe na Anambra tata iruo na Delta ademe fuel dị ebe niile onwere ibe a na-eme mitin mana ịbịa na Anambra ndị anyị kpọrọ ndị ọgaranya a na-asị ka Odela eme Anambra ka ọ dị mma ma na-eme ka emebisie ife a na-eme mitin ka elebe fuel 30 naira per lita mana gọọmenti ekwugo 22 wee bụrụ ya Anambra steeti ka ndị unu n'ụjọ gbara udo Anambra steeti unu jọkwa ka ọ dị mma unu jọkwa ka nwaanyị ga-amụta n'elu ụwa nwa ọganiru kọbụ anyị bụ ndị buru ụlọ pụta ife ọ bụrụ na anyị basị ego nwaanyị pụta n'ụwa ka ọ taba afụfụ nwanne m ọ dịrị onye ọ na-ene ụwa mana ibe na-ekwukọ onye ọbụla wee mara onwe ya Chukwu onye ganyere n'ụwa nye ihe ezigbo gọvanọ dị mma Odela n'elu ụwa n'odego ezere onye ọma ọnụ ebu gọvanọ anyị ezi nwazi ya nụrụ bịa niile meghị ọfụma ọchịchị ya gara olu 2 years ịbanyere ma niile je ya na ọchịchị ya nwanne m ebe niile n'ụwa dịziko Odela n'ụwa n'odego ana m ekele Odela jisi gara Anambra steeti nwanne m ọ bụrụ mmadụ jederanụ kabalụ ọrụ ga-eri ego gọọmenti Odela na ya mara ni na-eri ego gọọmenti anyị chọrọ ịma maka ibe dị mpọtantị anyị chọrọ na ngị bụ Odela emego ya ọtụtụ ụzọ nwụrụ anwụ Odela hụrụ ya na Anambra ọya ka na-akpa ezigbo gọvanọ anyị ga-enwe Odela chi nwoke nwamba n'uju Odela n'elu ụwa n'odego ọ nwekwara gị na nne mbalị n'uju nne mbalị n'uju onye egwu ọdịrị mma Odela mwana bụlọ chi ye kedere mmizisi otu eri akụ nne mbadị n'uju ọ ga-adịrị gị na dị mma jide n'ukwu ji odozie na prezidenti ka ọ dị mma Odela bịarụ ndozi ya ka ji ebe n'enu ụwa na onye Chukwu kere n'ụwa nwere ibe ọ bịara enu ụwa ka ọ lụọ Odela n'enu ụwa onye bụ chi n'enu ụwa onye bụchi onye bụchi onye bụchi
onye buchi ije ana m anụ mgbe na-ekene ezi oyi m nwoke teghete onye ọma n'iri m mme Chifu Patrick Onwuabaleke onye ọma Patrick Onwuabaleke n'Igbo odogwu omenka ngịga m na-akpọ omeka nna nyere ugo nwanne m ezi nwazi ezi awe bịa omeka nna nyere ugo nwanne m ezi nwazi ezi awe bịa mana iji deleto n'ụwa Jimpati aluminium product nwanne m omenka nna nyere ugo ezi nwazi ezi awe bịa ọnwa bụ n'anya ọga nnebe onye ọma omenka odogwu ọnọ na-eyi nwazi mbọsi wee bịa Lambado odis Lagos onye ọma Lambado nwanne m ife mena ị na-enye ụwa Jakoda na-ekene yo na-enye ụwa Lambado na-enye ụwa ọbịa n'uju nwa m ezi mma na ị ga-adị ọnwa ebu n'anya ga nna ebe nwanne m na-egbo onye buchi Chief Chuka ọnwụ chekwa Bank Director Lagos ọgaranya ngadaga nwa amasị ọbụ azịa onye ọma Chuka nwa nwuchekwa nna ime Chuka nwa nwuchekwa onye ọ ga-adịrị mma ọgaranya ngadaga ezi nwa si azịa wee bịa ọgaranya ngadaga ezi nwa si azịa wee bịa Chuka odis Lagos ọgaranya ngada nwa mmasị onye ga-adị Chuka nwuchekwa onye jụrụ ijuru odogwu onye jikwa iji mmadụ n'elu ụwa nwanne m nwa nwuchekwa ezi nwa si asị wee bịa Bandaret odogwu onye buchi Chief Romanus Igwe ọbara ọbazia ezi oyi m onye buchi aga m anọbaja n'elu maka mpụ onye njibiri ogbedio ọbara obi oriri mgbe Romanus onwe igwe onye ọ ga-adịrị mma Romanus onwe igwe onye ọ ga-adịrị mma ọbara omi ọbazia ọbara omi na-azịa onye jụrụ ijuru odogwu ọbara omi Nigeria Limited odogwu onye jụrụ ire n'ụwa na ọjụrụ ibe ọbara omi onye ga-adị ọnwa egwu n'anya ga na-eme Chief Barrister Uzoma Barrister Uzoma Obaleke Agodindo of Asia Director Jimpati aluminium products Lagos branch Agodindo Ekenedi Agodindo Onwuabaleke ni ga-adị Agodindo Onwuabaleke ni ga-adị
Basia, Ewa Baraku, Basia, Kenelu Moliaku, Moliaku, Gadeleno, Adajola Marino, Adayo, when you do, when you go in your mad one, do Ewa Baraku, Chico, Matias, and one, as in one, Yakano. Como